Ebeleba before. Mbamba. Kihu de kwan konye bega akwa gini meragi. Mba no inside no only. Oya krogi he guess me no which side oya krogi he na yihu. Ata ya kuru nwa ole pani hem na ekwe nne ja ku nwa adi hem mere. Adonye krogi he. Mba adi hem mere ja ku nwa. Ihu ye yi chakwa nwa na ebe. Guess me wonya krogi he. Enyi ga mona since bishop before meje were phone enyi ga mona since. Ihe wora. Oh. Ndewo sa. Edewolemo. Pari ihu aga ihu ndo so gi keleme ha. Tot bia la ga ki wori ihu abe egwa m ndewo. Wore fona ati ni hu gi. Eko ti hi ayi tru ubri amara ama. Branga be egwa m so wora. Come on, me wepa aka no wepa no. To so no. Na ra ho na oti hu gi o te chire ge hu mmadụ na ge sem wo your brother. Kwa bingo. Icho nyango ango abale bara. Akwe mani ha ola mrenga ka bana social media nga niru. Amra nam gabago nene. The we phone na la ge biloto ke la maso. Bishop afanga adem. Edu am nga adem ma. Odika wen ahode kwage. Telerosan. Eya akporo ga akpo. Mba bishop o. Go back ke bia akporo ga akpo. Olo. Olo sa. Akpo ga akpo. Height o shina family ko shina ka. O shina ka mamma mure height. Telerosana. Agi nwe je couple adake. How much? Tono. Akoko. Come on, le mania front. Le wanya front. Go to aso telegi sra Bible ndugu. Le wanya front nwa bingo. Inwere height when ga ga-ezogide okwu rigoro. Inwere height when ga ga-ezogide okwu rigoro. Nwa bingo. Oshina family ma amaga. Wara reverse bia. Look at. Le manya front to chile ka gbaga oku le manya front. To no ka giraffe no n'ime emezu. Look at. Kege yichi kende baga ha bush. Le wanya front chile ka baga oku le manya front onye rireri. Le manya front. Na mama mpaga odibia. Ko ta look at odi ahe gara ga kwa nazo. Le manya front. Kege yicha center table o maka na eje eri. Branga be gbam sa o height unu nwere na family unu azu ara. That would have phone, okay? Thank you. Ish, ihu ya yire ya kwa na ebe na no tungana. Atom oti ihu ga no na no wepaka na tigi. Obodo oti ihu ge de ga were apụpụrụ ọkụkọ gbe ga n'anya. Oya remove it mara nke m na-elele. Ogi merụ ma ahụ mmadụ jiri enyi nwaanyị jiri hụ mme practical ọmụ ya mụọ so eji m ntakịrị wefịa ka ọhara anyị merụ ma ahụ eweliwe Eji ihu ga na-adịghị ọkwado dị ihu a ga-eje eme practical. Chọọchị ya mepụta oge ọkwado dị ihu a ga-eje eme practical. Aha gị Chiamaka Anyanwụ. Chiamaka Anyanwụ iwu onye ebe. Ahụ m onye Imo steeti Mbaise. Ese? Ahụ m onye Mbaise. Iwu onye Mbaise. Iwu onye Mbaise. Bishop ahụ m onye Mbaise na. Then gịnị ka ọgbamara gị ntị n'ihu? Adị m slim before so ịma. Asem gịnị ka ọgbamara gị ntị n'ihu? Gị bịa gwa m series. Iwu onye Mbaise gịnị ka ọgbamara gị ntị? Onye eleghị ji onye akụrụ ihe. Bishop adiam eleghị ji onye akụrụ ihe every day.
kụwa m ihe naanị m bi ada onye kụwa m ihe ọnwa onye kụga m ihe ebe na Mbaise ahụ m onye abụọ Mbaise ebe na-abụ Ezeala nke ohu gburu ebe na Ezeala Eziama iji ụmụ ole mba amụbe m elekewa mba ndị ka mụrụla amụ ịka ha mma nwa bingo ndị ka mụrụla ụmụ ụlọ ịka ha mma ụmụ nwaanyị mụrụ ụmụ di na-alụghị ịka ha mma Chineke agbaghị ọkụ unu ji na-awụ unu hụ ọnọdụ ndị ọzọ na-ewere akụma ha ọnụ eme na asị m nwe onye ọnụ ọjọọ wepụ aka n'isi wepụ aka n'isi lekwa otu ihu ya yiri ihu onye reghị azụ okporo nwa bingo bụra gasị m mba ahụ iji aṅụ goof mba akpa otele gị ọ dọwara adọwa olu enwe nga akpa otele gị dọwara ike m dọwara nga abụọ na ike m dọwara akpa otele gị ọ dọwara adọwa ee ọ dọwara adọwa waka aka ịkpakọwa aka nri ọ nọ na medụ nke ihu na nke azọ dọwara adọwa ee ọ dọwara adọwa nke ele nke ịkpọgakwana medụ ele medụl ọwụ oke emechaghị nga ọndastandị mgbe e weli ele medụl nga ọwụ ọ bụ medụl nga esi anyụ amamịrị ka medụl nga esi anyụ ansị ebe esi anyụ mamịrị nga ahụ adọwala ee gaghị kewe na abụọ ni gịnị nke were ya ebere ịgba m so kewa ya ncha ọ dị ka enwere ihe meghe gị n'isi ọ dị ka ije ihe ụra nga ụmụ nwaanyị ibe gị ji efu otele tụfuru atụfu gị bịa nga bịa ịgba m sị nke gị agbawala imeghe gịnị ya agbawa imeghe gịnị ya ekewa abụọ gwali ibe gị ka ha tụfuru atụfu ọ gị ka m jụwa bishọp adịghị ihe mara nna asa gị ngaghị dọwa na adọwana okay Mbaise otele ya dọwara adọwa ịdị afọ ole adị m 25 ị gara ụlọ akwụkwọ mahadum mba gịnị ka ị rụra ahụ m chef eji m esi nri nnụ gị datị bekee chef n'ọnụ gị ma apụta oge ya sorry ahụ m osi ite kama ị ga-abịa jee iwu nwaanyị ma mapụtụ ma ọ bụ iwu osi ite ga ịbịa ga-abịa kwuwe chef ọwụ gịnị n'asụsụ Igbo ọ ya mere Igbo ji alaga n'isi unu wepụ aka n'isi gị lekpo osi iche ndị na-azụ ọkụkọ oke ọkpa ebere gị ugwu mba otela na-achapụ ihe ụtọ dị ya n'ime ị gbaala aja ike na-agbala m aja o toro eto mba ya ala m ala ị lara ala ị ga-eshi ushi mba enwere mgbe a tagidere gị mmadụ abịa akọ aka n'ụzọ kpọkpọkpọ gị ibewe akwa ọ wewe iwe olu ka ebe isi na-awọchi m anọ m Owerri iji agba akwụla mba nne gị na nna gị ọ dị ndụ ee adịrị ndụ ụmụnne gị ọ dị ole anyị dị 6 in nọmba isii otele Rosanna unu dị gịnị anyị dị isii onye gị fọrọ na famili unu mba family of ndị agha nke ụwa eleghị kemgbe ị pụtara ụwa di ọ bịarala gị mbụ ee di abịarala m mbụ beta wọkụ gịnị mere ọwọkụ ọ sị ya ma edetelu onye bekeghị bifo so ya sị ọ ga-awa ọkụ eyiala onye shi saịdị ha mbụ yes onye ahụ ọ onye ebe ọ bụ onye saịdị Oba Meziniste
Okay. Onye ahụ bịara ịlụ gị ya chọpụta na enwere onye gị na ya na-ayị n'ọsaịdị ebe ke ha. Ya sị gị na ya ga. O nwere eme na ya na-abụ oyirela side ebe ke ha before. So ndị enyi nwoke a na-enye advice na otu ikpelishi na onye akpajala m na ọwụ ihe na-enyere ya ese ahụ onye mini ya yechara ya bịa para je lụwa ha enye nwunye advice ihe confusion ya sa ha naza alụ. Adịghị confusion etiri ya. Adịghị confusion etiri ya. Ọ nwoke gbara mgbọrọgwụ Igbo ma ntọala Igbo. Ọmbịa ịlụ gị na m chọpụta na dat na ubiri inside ama m na enwere onye gị na ya mekọrọla ihe dị ya ma kọntinu ọlụgba gị. Ọ ya mere ajụjụ ihe ịjụ ajụjụ dị important. Ọnwa afọ Igbo ka ọwụ. Ọ ya mere oteghị nọ na-adị ka nwa agbọghọ bịa ewu na ya dị ebi na ya dị na-aga visit mmadụ anwakwala nwa gị mekọ ihe wit mmadụ nga ahụ ya were otu onye ka ịma nga ahụ because ma ihe echi ga-apụta. Ọ nwoke aparị ga-achọpụta ụdị ihe a nwatakịrị nwoke ahụ chọpụtara ya continue with you. Igbo mmanụ unu tiere mkpu na comment section. Ọnwa afọ Igbo ka ọwụ. Branga bebe ọ ka m support wa ya. Ise eji shivele tihu gị yiri abụbọrọ ọkụkọ. Tako shese here remove you take I'm playing with you. Ịma na Igbo nwere ntọala. Ọ ya mere ihe ọbụla ị na-aga n'ụkwụ as a woman, be careful ebe ị na-aga. Be careful onye yiri. Ọ ya mere ịwụrụ nwa agbọghọ bi n'ịdị okpore within that place ishi na ya na-apụta na-apụta. Imela nwaanyị na nwaanyị mbụ. Mba. Wee okwu. Mba, emebe m. Ụmụ nwoke ole ka ị nyerele nọmba na social media? Ewebe. Enwere mgbe ị nọ taa gị na-agara onwe gị ga na-atamu. Mba. Mma ga onye ntamu. Mba. Mpa ga onye ntamu. Mba. Enwere pant gị pụrụ epu. Mba. The way phone ahụ ọfụma, the way phone ahụ ọfụma n'ihu. The way phone ahụ ọfụma n'ihu. Tihu ga yiri ite eji eme egboro ndị mmadụ akamụ. The way phone ahụ ọfụma n'ihu. Braga tupuru atupu. Mba. Ị nụrụ otu otele na-agụgụ ya la agụgụ ele ihe ị na-eme. Adịghị ya ndị ji eme. Enweghị ihe na-eme. N'otu ihe ya yiri efere eji eme mgbọrọgwụ Igbo. Mesha ọnụ gị. Ị bịara nga abịa ịbọrọ m ọnụ. Ola si mmemesha ya gị hụ ya hụ. Imesha ya na imesha ya gana. Imesha ya mhụ gana. Eweliwe. Icha kọmbatrị na ụmụaka na-aṅụ ma afọ ọsọma ahụ. Enyi atakomere ihu ka ọgwụ wọm na otu nga na dewe isi ga ahụ ọfụma. Otu idewere isi na ka ọgwụ wọm na ụmụasị na-aṅụ. Dewe isi ga ahụ ọfụma na ihu ga yiri ọgwụ wọm. A na-agbego ụmụazị nọ 17 years 16 14 dewe ihu ahụ ọfụma na ị nọọla na public ga-anyụ ahụ mbụ. Ee. Enyi ọya lee otu sound ị na-anyụpụta opu ka ofu. Onye ahụ gị na nwoke ọ nọọla gị nyụọ ahụ mbụ. Mba. Ụmụ nwoke ole tarala gị kemgbe ị pụtara ụwa? Bishop anọ. Anọ. Ee. Ọwa otu ka ị tụwa. Ọ gị ka m jụwa iji ọ tụgha agbagha P2 Alaska check-up.
You like your touch baggage oku ba say okay gra be so ku hem juru no wa ajuju awoni ani na ke na wo ko hini na me move na on ni get move on for how many people for how long ke ga kotu you move on 4 people he move is it I think 4 people 4 people lanya I bet na ja ke ujo to ga ba mbani na bishop 4 people image to ga mega bring one take two. Okay, it's all to get bring one take two. But drink you can so you like some boragas. I think you fast and get on a machine. Second you 4 people. Yeah, they can walk okay bigger. I walk okay bigger. Only one mistake. I got me order. Sorry. Only one mistake. You in the past. Ogala. Oh, in the past. 4 people. Not this we are the bring pay 1 person, take 2 people. Four people are trying to go back. Oyen can bota program here. Kisili. Oyen capo. Emmanuel. Ato. Obinna. Anno. Munachi. Ndeta ga ha kwuru ngwish ha gwara go kwalolo. Ala ni madabo ni mehi. Awakon. Ele ha na eje agwa gị na-eje esowe ha. Asinwo ko gi buta no gi na m like ha gi me kwede gi. Telero sana. Ana ekwute ọnụ ha na otelego awa ekwute. Ele otu awa ekwute ọnụ ha. Ele ihe agwa gị sị okwute ọnụ ya. Okwute ọnụ ya gịnị? Ele ihe agwa gị o ji ekwute ọnụ ya. Echefule m bishop, echefule m okay ama aga m ichefu. Ichefule ọnụ ha na-ekwute n'ebe ị nọ. Atamaghị eji anyụ ahụ. Mba. Eji aba mamịrị. Mba. Atamaghị ele ihe na-agwa onye tighe gị amụ n'ike. Mkpu nni deti. Ele ihe na-agwa ya before ga-ege enyo obi iti mkpu. Baby harder. Baby I like it. Harder. Awu English ka ị na-eji agwa ya kọwa Igbo. Eji m eji English jikwa eji Igbo. Were Igbo nga awụ nga asụ gị Igbo. Were Igbo. Ele ihe na-agwa ya. The way phone na Igbo ọfụma. Baby ọkpọgbuola m mesie ike gashi ike mesie ike anwụna m. Ya gashi ike ya. Enyala ya. I will bring you down here if you take a joke here, I'll bring you down here. This guy is idiot. Get out of this place. What big go on? Don't make me angry here. Chile ka bago ko. Asimia mesie ike baby mesie ike abiwala ma na ima abiwa. Mesie ike. Abiwala m. Gashi ike. Genotype okay? Blog group okay? AB. What phone number okay? 07041918063. What are ya? 07041918063. Akwe mani ya wule emre ba gabra social media di nga diru. Gani. Awu kwa mmadụ kpọọ gị gatụrụ onye ahụ gaba ma Lagos ma Abuja ma ihe a. Akwe na ihe nna gwa gị onye dị serious ya bịa ahụ nne na nna gị. Watch Italia. My name is Wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check subscribe or like ya share ya. Awara ya bag. Watch Italia get back get just know what ya taku shares again for what? Subscribe for this place. Chineka bago.